Renando ebigebi, amen. Ọbara nke Kraịst chebe gị ruo na ndụ ebighị ebi, amen. Abel 170.
Hymn 114.
verse 3. Page 33, page 32 actually, page 32. Usoro reading sign by na kwado mechi ekpere nke oriri nsọ. Page 32 n'ụkwala ya at the bottom of page 32. Dịka onye nzọpụta anyị kụziri anyị otu aka anyị na-ekpesi. On page 33, sorry. We thank God together at the end of our communion on page 33b. Let us say together, Almighty God, we thank you for feeding us with the body and blood of your Son, Jesus Christ. Through him, we offer unto you our souls and our bodies
to be a living sacrifice. Let us to live and walk in your grace and glory. Amen. Kelenu Jehovah n'ihi na ọ dị mma. Kelenu Jehovah n'ihi na ọ dị mma. Ugbu a ka anyị na-abịa ikele Chineke ekele n'ọnọdụ izu nke a. Ndị na-eje ozi ga-ewepụtara anyị efere anyị ji enye onyinye, na-agbara Chineke egwu, na-ekele ya, na-ebuli aha nsọ ya elu. Ma iji ma anyị ejighị, we still come and give God glory. Amen. Praise the Lord. Praise the Lord. Tuwara ya mama, tuwara ya mama, siya no mena, Jesus, tuwara ya mama, siya no mena, ani tuwara ya mama.
Odema. Ugbu anyị ga-akpọta nwaanyị mụrụ nwa ọhụrụ nke anyị mere nwa ya baptizim ya na ndị enyi na ndị ikwu na ibe ga-abịa ikele Chineke ekele mgbe a mụsịrị nwa. Ọ dị na page 163 n'akwụkwọ ekpere anyị, page 163. Ebi merenda fọrọmụ ọnụ m jụrụ eze eluigwe na m ekele gị ho. Ọnụ m jụrụ n'ekele ebi merenda fọrọmụ. Onye nwanyị na m ekele gị ho. Ọnụ m jụrụ n'ekele ebi merenda fọrọmụ. Onye nwanyị na m ekele gị ho. Ebi merenda fọrọmụ. Onye nwanyị na m ekele gị ho. Ebi merenda fọrọmụ. Eze eluigwe na m ekele gị ho. Ọnụ m jụrụ n'ekele. Ọnụ m jụrụ. Onye na-enye nwa na m ekele gị ho. Ọnụ m jụrụ n'ekele. Baba onye nwe m ana m ekele gị ho. Ebi mere ndụ kpọrọ m. Onye na-enye nwa ana m ekele gị ho. Ọnụ m jụrụ n'ekele. Ọnụ m jụrụ n'ekele. Ana m ekele gị ho. Ebi mere ndụ kpọrọ m. Hallelujah. Ebe anyị na-ele anya biko n'ọnụ ji, let's be quiet in the house please. Ebe anyị na-ele anya bụ page 263. Sorry, I misquoted earlier. Page 263, not 163. Ikele ekele nke ndị inyom mgbe ha mụsịrị nwa. Are we there? Ebe ọ dịworo Chineke nke pụrụ ime ihe niile mma site n'obi ọma ya ime ka ịmụpụta nwa n'udo. Ya mere ị ga-ekele ya ekele site n'obi gị. Abụ ọma 127 anyị ga-ege ntị nụrụ ya. Ọ bụrụ na Jehova ewughị ụlọ, n'efu ka ha dọgbuworo onwe ha n'ọlụ n'ime ya bụ ndị na-ewu ya. Ọ bụrụ na Jehova echeghị obodo, n'efu ka onye nche mụworo anya. Ọ bụrụ unu ihe efu, unu ndị na-ebili n'isi ụtụtụ, ndị na-ala azụ n'ịnọdụ ala,
ndị na-eri nri nke ihe mgbu dị iche iche. Otu a ka ọ na-enye ndị ọ hụrụ n'anya ụra. Lee, ihe nketa nke si n'aka Jehova bịa ka ụmụ bụ. Ụgwọ ọlụ ọ na-akwụ ka mkpụrụ nke afọ bụ. Dịka akụ n'aka dike, dịka akụ n'aka dike, otu a ka ụmụ a mụrụ na mgbe okorobịa dị. Onye ihe na-agara nke ọma ka nwoke ahụ bụ, nke chịrịwo akụ ahụ kpojuo akpa akụ ya. Ihere agaghị eme ya. Ihere agaghị eme ha mgbe ha na ndị iro ha na-ekwurịta okwu n'ọnụ ụzọ ámá. Nke a bụ okwu Onyenwe anyị. Ekele dịrị Chineke. Nwanne anyị nwanyị, anyị si ebe ọ masịrị Chineke anyị ime ka ịmụpụta nwa n'udo. Ọ dị ọtụtụ ụmụ nwaanyị ndị na-aga ịmụ nwa, eleghị anya mgbe ha na-amụgbue nwa makwa nne na-amụ nwa n'onwe ya anwụọ. Ma Chineke anyị mere gị amara ga amụpụta nwa n'udo. Ọ bụ ya mere anyị ji soro gị bịa n'ihu Chineke, esi ka anyị soro gị kelee ya. Ngwa na anyị hụlata isi na ekele. Otuto na nsọpụrụ dịrị gị, eze nke ndị eze na onye nwe ndị nwe mmadụ. Na ọ masịrị gị ime ka nwanne anyị nwaanyị mụpụta nwa n'udo, wee kpọrọ nwa abịa n'ihu nsọ gị taa, ka anyị wee bụ ndị nzukọ gị soro ya kelee gị. Onye nwe etu a ka anyị na-eme ugbu a, na-asị gị imeela, nara ekele n'aha Jizọs. Otuto na nsọpụrụ dịrị gị ebe ị mere ka akpọta nwa n'udo ịbịa na baptizim ka nsọ nke gị taa. Anyị na-arịọ ka ị gọzie nne a, gọzie nna, gọzie ikwu na ibe ndị agbakọrọ n'ebe a, ka anyị niile gbakọta aka ịzụpụta nwa a n'ụzọ kwesịrị ekwesị, n'ụzọ ga-enye aha nsọ gị otuto. Gọzie ụmụ gị nna nke eluigwe, ebe anyị maara na chi nyere nwata ji awam ga-enyekwa ya mbazu o ji egwu ya. Ihe a ga-eji zụọ nwa Chineke zitere ndị gị n'ụba n'aha Jizọs. Ka ihe ọbụla nke nwa a ga-achọ ghara ịkọ n'akpa. Gọzie mmadụ niile, gọzie nne, gọzie nna nke nwatakịrị a, ka ha na-ebi ndụ ha n'ịtụ egwu nke gị, ka ndụ ha bụrụ ihe a ga-eji nye aha nsọ gị otuto. Ha ewerekwa otu aka ahụ zụpụta nwa a n'ịtụ egwu nke gị. Anyị arịọ ihe ndị a, kwere na ị ga-emezuru anyị ha site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. N'aka ebere na n'aka amara, n'aka ịhụnanya Chineke ka anyị na-arara gị na ezinụlọ gị na-etinye. Onyenwe anyị gọzie, chebe, debe unu. Ya bụla ihe nke ihu ya na ahụ unu, nye unu udo. Ngọzi Chineke bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ dịnyere n'ugbu a na mgbe niile ebighị ebi. Onye nwanyị ana m ekele gị wo, ebe i mere ndụ afọrọ m. Aka dike na m ekele gị wo, ọnụ anyị jụrụ. Onye nwanyị ana m agaghị mma o, ọnụ m. Aka dike na m ekele gị o, jụrụ. Onye nwanyị ana m ekele gị o, ebe i mere ndụ afọrọ m. Onye nwanyị ana m ekele gị o, ebe i mere ndụ afọrọ m. Ọnụ m jụrụ. Haleluya, haleluya. Kelenụ Jehova n'ihi na ọ dị mma. Ugbu a, dịka m kwuru na mgbe gara aga, ụmụada mba anọ abịala ha ikele Chineke ekele. Ugbu a ha mechara nzukọ ha nke afọ a, ka anyị soro ha. Ma m na ha nwere ukwe nke ha ga-eji bịa ikele Chineke. Ngwanụ unu nye ya, ndịkwa ya enyere unu aka. Ụmụada mba anọ.
onye mere ka anyị dị ndụ ruo taa, mma anyị nye Chineke ekele. Onye ka anyị nye Chineke ekele. Onye ahụ mere ka anyị dị ndụ n'ụwa ime na anyị nye Chineke ekele. Jehova mere ka anyị dị ndụ n'ụwa, anyị na-nye ya ekele. Onye mere ka anyị dị ndụ n'ụwa ime na anyị ga-nye ya ekele. Onye ahụ mere ka anyị dị ndụ n'ụwa, anyị ga-nye ya ekele. Jehova mere ka anyị dị ndụ n'ụwa ime na anyị ga-nye ya ekele. Onye mere ka anyị dị ndụ n'ụwa ime na. Hallelujah. Adị m surprised na ụmụ anyị abịara on their own. O nwere ndị mba anọ nọ na chọọchị a. Ụfọdụ n'ime unu lụọ ụmụ nwaanyị ndị a bịara nga. Ele anya ya hụrụ nwunye enyi unu nwoke. Olekwana ebe unu gara n'ịbịa soro ha kelee Chineke taa kwana. Ndị mba anọ nọ nga. Chai, unu emeela m n'ihere. Ụmụ nwoke nọ mba anọ nọ na chọọchị a, unu emeela m ihere. Anyị ejeghị ekwe ka ụmụ nwaanyị aga ijele onwe ha. Nwanne ịbịa mara enyi m nwoke abịala. Hallelujah. Hold on. Ngwa na anyị kelee Chineke n'ihi ụmụnne anyị ndị a. Onye nwe anyị, ọ bụrụ anyị ihe ọṅụ na ụmụnne anyị ndị a, mgbe ha mechara nzukọ ha nke afọ, ha wee họrọ ịbịa sọpụrụ aha gị, kelee gị ekele n'ime nzukọ anyị. Onye nwe anyị, anyị na-esoro ha na-achịliri gị aka elu ekele, na-asị gị imeela. Imeela nọnyere ha n'ime nzukọ ha. Imeela nọnyere ha n'atụmatụ niile nke ha na-atụ n'otu ha. Imeela nọnyere ha Chineke anyị, ha wee nwee mkpebi na ha ga-abịa soro anyị ife gị taa. Otuto na nsọpụrụ dịrị gị n'aha Jizọs. Onye nwe anyị, anyị soro ha na-ekele gị, na-asị gị imeela. Onye nwe anyị, afọ ọhụrụ ebidola. Anyị na-arịọ ka ị tụọrọ ha aro, nyere ha aka, kwazie ha n'ụzọ ha ga-aga n'ime afọ nke a, ka o wee si otu a dịrị ha na ezinụlọ ha dị iche iche mma, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Onye nwe anyị gọzie ya, chebedebe unu n'ihe niile unu na-eme. Onye nwe anyị, bulie ihe nke ihu ya n'ahụ unu, nye unu udo. Ka ngọzi Chineke onye bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ dịnyere unu na ezinụlọ unu dị iche iche na mba anọ niile, ugbu a na mgbe niile ebighị ebi. Ugbu a ka unu ga-enyezi anyị ihe unu jiri bịa. Ọwa arụcha ọrụ abịa rie, anyị rụcha anyị erie. Hallelujah. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma. Praise the Lord. Ngwa unu lawazie n'udo. Ya dịrị unu mma. Chineke mma dịrị gị onye ọma. Mama dịrị gị onye na-eme mma, mma dịrị gị onye ọma. Chineke mma dịrị gị onye ọma. O Chineke onye ọma. Ana m ekele mmadụ niile ndị nwere ike ịbịa soro anyị n'ofufe nke ụbọchị taa. Anyị ga-ekpezi ekpere, anyị ji alaghachi n'ụlọ anyị dị iche iche ka anyị hụlata n'isi n'ekpere. Duru anyị laa, duru anyị laa, Eze Jizọs, duru anyị laa.
anyị na-arịọ gị dula gị anyị ụlọ. Dula anyị ụlọ. Eze Jizọs, dula gị anyị ụlọ. Dula anyị ụlọ. Anyị na-ekele gị nna nke pụrụ ime ihe niile na ịnọnyere anyị n'oge ofufe nke a. Mgbe anyị na-esi n'ebe nsọ nke a na-ala n'ụlọ anyị dị iche iche, anyị na-arịọ ka iduru anyị laa n'udo na ndokwa. Kwee ka onye ọbụla bịara n'ebe a taa were amara na obiọma na otuto n'ọnụ ya laa n'ụlọ anyị dị iche iche. Kwee ka izu ọhụrụ nke anyị batara n'ụbọchị taa bụrụ anyị izu ihe ọma, izu ọganihu, izu mgbe ekwensu na-agaghị enwe ike n'ebe anyị nọ. Anyị ekwupụta nke a n'aha Jizọs. Kwee ka ọ dịrị anyị mma n'izu nke a, ka mgbe anyị ga-ezukọtakwa n'izu ọzọ ịbịa n'iru gị ịkpọ isi ala nye gị, ka o wee si otu a bụrụ nzukọta nke ịhụnanya na udo, nke ịdị n'otu na ịzọgide Setan ụkwụ n'okpurukwu anyị, site na Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Gọzie ụmụ gị niile ndị wepụtara ihe ha nwere wee gọzie ụlọ nsọ gị. Nna nke eluigwe, ihe apụọla ha n'ahụ, ego ha apụọla iji jaa gị mma. Biko anyị na-arịọ ka inyeghachi ha n'ụba, mmaji kwuru mmaji, site na Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Ka udo nke Chineke karịrị nghọta mmadụ chebe obi unu na echiche uche unu na ọmụma na ịhụnanya nke Chineke na nke ọkpara ya Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Ka ngọzi nke Chineke onye bụ nna na ọkpara na mmụọ nsọ dị n'etiti unu dịnyekwara unu ugbu a na mgbe niile ebighị ebi. Amen. Amen. Abụ anyị ga-eji kpọọ abụ 224, hymn 224.
Onye nwe anyị nọnyere unu. Laa n'udo.
make a call. You need to come back. Yeah. Oh,